Now I'm open to the river. I have fire. I'm going to everyone I say, last time they are YouTube. Only of life to forever one. Only of life to forever one. Only of life to forever one. Young lady, I will take your mom, never take it. I'm not going to hold everyone. I know you. I am going to be the one who bought one. Only of you. You don't want to buy money to lack at you. You don't want to buy money, but I'm not to look. You tell you bought one. What was the other one? If we buy that man to go. What? What do you think about my phone? You don't want to buy my phone. Yes, come on, that's it. I don't know. So for me, I don't know what I'm all the one I do on the radio. That's why they are you. No do black hot, breaking. Yeah, body. Where was the body? The body. The small body. Everyone see me. Last time they are you. I hate you. Happening. Rulo. I'm managing the puya neighbor. How about I for one? I have a good number one. If you want to hear about the fan, if you hear a different number, Gabriel has talked about people and I'm going to be happy. If I fire operation know your neighbor, I'm going to fight. Oh, I see. All different with technology they are all but case now we for the technology again. Everybody am working for the technology again.
ife aka esi hụrụ ụwa na-emepụta ife ebe ọ hụrụ ka ụwa na-emekọta ọnụ olụlụla ife ọbụla gbasakwa na ebereba ụgbọ nkara na uru akparị ube na bụkwara ịntanetị ebe a na-akpa ise aka anị na ha ibu platfọm eberebe ọbụla platfọm ndị eberebe na-anọ akparị ụka anọ akwụkwọ mkpa ife ọbụla gbasara na eberebe ege ndị ọbụla dị n'ebe wepụrụ ụka eberebe ọ na-abụ efu platfọm ọbụla bụrụ platfọm ndị eberebe ife ndị eberebe nọ ya ọbụrụ ife o ji ede emebi ikpe ụka eberebe onye ikpe ụka eberebe bụ ile eji emezi ogo ya ọbụrụ ile eji alakacha ogo ọ ha-abaghị efu ebe ọbụrụ n'ụka ọnwa hapụ aka ọrụọ ndị eze na-eme ka ebe mara n'ife ọrụ ndị ebe ụwa ọ na emetụtawa ọnwa na afụsarị onye ọbụla bụ onye ebere ibe ọbụla onye ọbụla na-anọ ọnwa na-afụsarị m ọmụ iko a na-echetukwa ọnwa enyewa adịghị ife gbasara n'ime uche ịga nafa ịgwa mmanụ enye ndị ahụ ogbe ndị ahụ ọ bụrụ nletu anya fụ ọnụ ekwe omume anyị malite anyị ule ya ọ bụrụ anyị letukwara fụ ọhụ ife ekwe omume ogbe onye ọbụla kwe onwe ya tupu anyị maka ndị eze anyị eto ụra ga-ekwu anyị malite nkwụsị anyị dịka onye ọbụla lebe anya ndị ilo Chineke ọ batịba ihe eme anyị eme ya batịba anyị eme anyị eme ebe ma ebe nkwụsị mkpa orugbola na anyị enwe otu anyị enwe ogo anyị enwe silva ife anyị udo anyị kpọma bịara n'ebereba anyị sọ onye ọbụla bụ nwa ebereba nọ n'ebe ara n'olu anyị ọ ha dịrị ụlọ mma amen anyị ji ọfọma bịa anyị ji akwụ udo bịa onye ọbụla bụ onye ebe ọbụla na n'udo ha bịara anyị ji ọfọma bịa anyị ji ọkwụ udo bịa onye ọbụla bụ onye ebere ebe ọbụla ị na-anọ ụzọ ọbụla Chineke emekụnụkụ anyị ji ọfọma bịa anyị ji ọkwụ udo bịa onye ọbụla bụ nwa ebereba ibe ọbụla ị na-anọ Chineke ha nọrọ mma ihe amụ ihe aka ihe eze onye sọma ha eso ndị ebereba anyị ji oge zie naanị eke Chineke
ji okezie na-amịghị aka ndị ele awụ ahụ pụsa ma ndị nwanọdụ ọbụla nọ Chineke na-echebe ụwa gwa aha anọ gwa aha enwe uche Chineke ha gọziwa Chineke ha esowa ihe mara azụ ya ọ dịrị unu mma n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ladies and gentlemen, this is where we draw the curtain for today.